Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nzeka kwuru na ugbu a ihe ụfọdụ mmadụ metara na-achọzi ka ọ bụrụ n'isi anyị. Unu a ga-ekwe ka nke ahụ mee? Ha niile tie mba, were sị kama mmiri ga-eri ha, ọ tọrọ ọgọdọ ha ma n'ukwu. Nzeka sị ha, daarụnụ maka ihe unu zara m. Onye ọbụla n'ime unu dịkwa njikere maka ịtọpụta ọgọdọ ọma n'ukwu achinye na mmiri ugbu a, maka ọ bụrụ na anyị gbachi ya bụ mmiri nkịtị, o rinyụọ anyị na ọgọdọ anyị ma n'ukwu anya. Ụkpana na-ere n'ọkụ, ọ sị na ọ na-aha mmanụ. Kama matakwanụ na ijiji enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'iyi. Onye ọbụla n'ime anyị wepụta obi ya ka anyị gwuso ajọ ihe dị n'ala anyị ugbu a, maka ọ bụrụ na anyị gbachi nkịtị, o nweghị onye maara ma ọ bụ ya ma ọ bụ ikwu ma ọ bụ ibe ya ka ọ ga-elusa ọzọ, n'ihi na ọ bụrụ na agbaghị ụzọ were mgba ọ naghị echi. Aga m ebegodu okwu m a nkenke ka Eze Ụzọ Mezie were nwee ohere kọwapụtara anyị otu anyị ga-esi kwa onye ukwu wara. Maka ọ bụrụ na m ekwuru gawa, enwere m ike isi n'ikute ọtaba banye ime ahịa. Ọ gwụranụ ka ọ ha m n'ọnụ, Chukwu debekwa anyị. Ozugbo Nzeka sepụrụ ọnụ n'okwu, iwe ekweghịzi ụmụ okorobịa nọrọ otu ebe. Ha na-asị Eze Ụzọ Mezie ọ mara ihe a ga-eme ozugbo o kwuo, ka ha mewe ya na-esepụghị aka, maka na ha achọghịzi ka atọ ka mbịa kpatara awọ ejighị pụọ ọdụ. Ha si ya kpọọ otolo aha ka otoro laa, n'ihi na ọ bụ onye zobe ọrịa egbunyụọ ya anya, na ha agaghịkwa anọ na mmiri ncha aba ha anya. Eze Ụzọ Mezie wee sị ha, Esu si na obi adịghị onye zọrọ ya ọkpa mma, kedụkwanụ maka ya onwe ya azọrọ ọkpa? Ihe a si otu ewute unu, kedụkwanụ otu o siri dị unu ka obi a ga-adị ndị ụmụ nka egburu ọha hụrụ ha ji eje mba? Onye ọbụla dịkwa nkwadobe igosipụta otu o si ewute ya n'obi ugbu a, maka ọ bụrụ na okenye kechee ekpe ọnwụghị, ihere emegbuo ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewonu, ka o mesịa.